Please, laptop, so I can get my comments on YouTube. There's a system. I'll use this one for Facebook. Okay, we're going in now. Okay. Thank you. Alright, so I am actually guys in ODENIGBO na Volt 104.3 FM Afambo Auntie Chinazo Umakosi then every Monday to Friday Okupanalo 3. Yes. 3 I can adjust to 3. Yotago. I going I awobata. Dissect to okuna so I make sure I make sense out of all the nonsense. All the noise ever can reduce here. Obuna ubosigi nwekosi wedi igbayaricha ebe a ebe anyị na-abịa nnọọ adatu ya with ọmalịcha egwu ụmụnna anyị nwoke gụrụ ịghọtago and agwa m unu si unu na nna abịa na studio n'ụbọchị nkịta with a very very important guest. ODENIGBO adị otu every day once kwa na-etibiri ya but if nkịta ama m na ọ ga-adị iche maka na nwaanyị pụrụ iche dị iche malụ mma dị nnọọ ugwu n'anya nwaanyị ọ ga-abụ ịma na ọ dapụta ịma na ijele nwaanyị dapụta ọ nọ in the studio with us one and only Rachel Okonkwo Nkoli Nsukka. Oh no, in the studio with us. Who is speaking? How known? Speak lekwe. Obu mara voice, sir. You on your own or your case. No na studio. Dalu nwanne m maka o. Dalu say makuro mo malicha nwanyị. Ifu temple ebe a Speak lekwe. Ana m eche na before na afia na even nkiri echekwe m no. Ana eji imago hiuli wee report ebe ma na afugo m over time. No follow come and why will follow come. Oh. Small pin charger. No. No, sir. So for over the years, I na-afụgi n'ihe nkiri yotago. Ịbụ onye ihe Igbo na-amasị. Ịbụ ihe dị mma na-amasị. In fact, over the years, ha nọkọtara m afọ ọzọ ngị nsị ka ihe na-eme wee fụ gị Shoprite na one day nsị na kama asịkwa na ife dị mma. Na ya bụ na ajọs nọọsị ka adọtụgodo azụ wee jee hazie ụfọdụ ihe wee nachieta azụ. Biko gwana anyị ife ị nọ na-eme that period. I had the afuzigi. But the close relationship I know with you. Anọkwa m na-abịa udo onwe m maka ịmago na ihe dugote gị ebe a taa ama nduje gị ebe ọzọ echi and oke mmọnwụ adị mma ịgbakarị n'ọgbọ ịghọta so ịnọkọtakwa ijikwe nwayọọ dụwa azụ chekie onwe ebe ị need work on yourself onwe ihe ị need gasị ịmụtagasị maka na ebe a na-eje eteka chọkwa ihe ndị ọzọ ị ga-etinye sikwa ego gị na ya ka ọ bụ na ọ bụrụgodị na-eme ihe onyonyo ọ bụ na ọ bụrụ ihe onyonyo ka nwekwa ebe ọzọ isi enwetakwa ego ọnyanwa bụ mana nka na ya no leave no transfer ntụ wee fụ nnukwu ọmalịcha ụlọ ekwubala anyị nọ somewhere else ama m maka aka m adịrị ya hapụcha na Zubi Michael lafta gị that day. Welcome to the studio. When you're not Tom ka nwaanyị na-eme ọfụma ịghọtago na-adịkwa m edo azụ ije cheki onwe gị through the life na evolve, things evolve, so you need to evolve with it. Ọ bụ na isoho in line with ihe anya ma agụ ọgbọ arapụ gị na as in ọgbọ arapụkwa gị agụ egbu oge there. All right, so we carnival for 8 years, yeah. So in a Nkoli Nsukka empowerment program or carnival na Nsukka. Ọbọkwa so na Nsukka emegokwa m ya na Ọnịcha mee ya na in fact ebido m ya n'Enugu.
Okay, Enugu City, Metropolis. Yes. My first carnival was at Okpara Square. Okay. My second carnival was in Onitsha Fege Stadium. Before I now took it to Nsukka in 2017. Did it in Nsukka 2017. Mekwaya na Nsukka 2018. Meya na Nsukka 2019. 2020 with COVID. 2021. Mekwaya na Enugu. Okay. So, and me buya agagari obroso na Nsukka. Only the last 2 years, Gambia. Okay, 2023. Yes. Me na Nsukka. Man after 2023, maybe me ozolu take it out because niye ni di agala season. School bags, bicycle, wrapper, rice, even cost of my stage you me any neighbors like triple the price. Nji we kwụsịa mana nnọkọtazia the thing na-enye m nsogbu n'obi. Ihe izizi na-eme carnival m n'August, Easter Sunday ka nje eme ya. Which na Easter Sunday aha agago asigo m na mama mme nke dị isi mana eze chite oke ekwere m arahụ ụra. Ọ na-enye m nsogbu si m na mmebịa na nje emebịa. Then one of my brother, my very good brother, Monday Diamond. Yes. Can no kwana atuali obi Monday Diamond okpom si a Monday. Kini ne galaro na ma mebe ngebido osum je emebia. Na nkwadobe. Na akwudosigi ike n'azụ. Inwe back. Okota kan sikwe we bido bia akwadokwe bia de ekweru brand because even last year akwadokwe m dechakwa brand nwere on dizam. So this year kwe ka mbia kwa bidokwe again after Easter. It looks like it's not going to be possible. You know, surprisingly, me want a response from people. Positive response. And surprisingly, I even got a foundation from America. Nabi Merai Medical Outreach on the 28th. Oh. And they are willing to see over 1,000 people. That's the 28th Medical Outreach. Franklin Junior Foundation. Franklin Junior Foundation. USA. Yes. Sunday would the carnival. Medical outreach. I get one stand and the medical outreach because Sunday comprises of empowerment, outreach, entertainment. So I'm unpacking so the medical outreach gonna canopy hana for few people. Man 28 are the main medical outreach. And all for your obuna. Ada na gate fee. Ada akwụgwọ table, ada akwụgwọ oche, all non to profit. Ihe anyị na-eme ka anyị wee na-ehere eze chitoka. Our ministry ka just ka na-akwalite ya. Otu ọbụla isu eme ya so long as you need the him on a pulpit to do the work of the Lord. Or imagine ife ahụ ezite gị ka ime because you have a calling. You have a calling and enegoma ya fụ na ọ dị n'ọbara. Ọ bụrụ egoghị ego. Ọ mara mama. Eberote. So biko nye m iso wee ibia wee bịa. So you're a good thing for the people. It's another way of giving back to the society. So I put maka carnival like I anachete because that carnival they packed all 3 days event, right? All 3 days event. So Kaipu maka Odogu girl. Ije lunch na Lagos. So can you make it inspire? He did that akwụkwọ. Ije copy. I should have a copy. Okay. Can you make it inspire to write that book? Well, we didn't see it coming, but yes, he made me inspired to write the book. First of all, my experience. Okay. Secondly, the status quo. As a young girl, he ezuzu nata ezuzu well. Bokwa no way the perfect. Mana enwego the notion na as an entertainer. You lose really your family orientation and values. Can the mad way cheteni you know? And another thing again, a lot of women are there chetezi. No way he dika wanye bambo. And me make your power with Nkoli. Live session in on Facebook. Na encourage kwa women. People, yeah. Sometimes in juju na Facebook. Imano when sense mad. What's the definition of Odogu girl? Ndeya madison. Na Odogu girl na rich man wife. Do you understand? Yes. But that title nyere akwụkwọ ahụ brought to challenge men is to make women understand. No bụrụ nwoke niile ka a na-akpọ Odogu. Ngozi Okonjo Iweala Odogu woman. Ada Zenith Bank Odogu woman. MBA kita anụ ọkụ ifu nwaanyị etinye. Odogu woman. So ifu na ihe onye na-eme ka a na-akpị ya. Girls of our time, a lot of us are beginning to lose moral values. We are beginning to lose our integrity.
all in the name of becoming, all in the name of trending, all in the name of being Staying relevant. I personally don't subscribe to it. That's why you will not find me in any trending things. I know they trend, I evolve, I grow, and my target audience will always find me. True. So onya me inspire, because na social media nwe pressure on eji abia. Obuni buru onye nwe ngabasi n'ime onwe gi, obuni buru onye ma potentials enwe, I ga lose value. Sometimes you see ka join ya the crowd, and even at the crowd na ka eme mkpoto. True. Ụfọdụ sị gị majority carry the vote. Mana mụ ha subscribe to the majority, ti mmarụ the vote ha ji. So ihe ndela akwụkwọ a bụ na mostly ụmụ nwanyị is readers friendly for both genders. But my target bụ ụmụ agbọghọ ndị na-lose confidence in themselves, ndị na-lose clarity na their journey, ndị na-believe na onwe ha ga-amount n'ụwa, ndị na-amarọ na so many people's destiny lies on their shoulder. Na ha they need to become for others to be. They now realize the magnitude of things on n'ime ha. On that can don't hear inspire them. Because the more I have conversations with this younger generation, Gen Zs, you know, it put their perspective about life. Right. They want the glitz, the glam, the luxury, the good life. But how many people wants to put in the work? It's good to admire big things. Mana it decorate the bambo. So that's how come I na akuzi bo. Kimatana as a woman, there is more you can offer to the society. Iya anudi, iya monwa, ezigbo ihe ka obo. Man aside that, oge nwekwa ihe ọ ga-abụ apart from mangeji, just like the way si nwe mpemeke nwe CEO company. Asigi CEO nyewa, nke nwa MD nke nwa. Ọ bụrụ nwoke. So nwekwa ụmụ nwaanyị dịkwazi like that. So ihe na inspire kwa ndị na-erubero, anyị niile bụkwa ka anyị nwee ike jiri nwayọ gbada anya n'ihe anyị chee bụ na pursue nya bụ ihe anyị chee bụ, regardless of the failures, the disappointments, the background, you can rise. So akwụkwọ more like realization book. You realize yourself. Motivational. You can do more. Yes, motivational, inspirational. Do you get? Become more, do more, know more. That doesn't mean actually in a room work okay hado. Mba, onwere geje nkwe nnoku ụmụ nwoke. Ah, when dị na ha na ụmụ nwoke na-azọzi na amazị kwa. Esoro m na ndị ahụ. Mba esoro m after Chukwu okike abịa ma ọ bụrụ ụmụ nwoke. Esoro m na ndị a na-aja amasa nwoke aka. Even as a first child, onwe ihe ga-eme na family anyị sị kpọbụ ụmụnne m ndị nwoke. Because I know the stance of men. Ọ bụrụ ọ Chukwu mee ya like that. So my own, adị m akụziri ndị mmadụ jee kpariba di gị, jee kpariba ụmụnne gị. Jee mebe onye agwa na m ihe m na-agwa gị bụ otu a nwanne gị nwoke si agba mba achụ ego akwanyere onwe ya ugwu, otu a di gị si agba mba achụ ego e provide for you na-eme ahụ ị ga-adị nkweda productive because na ofu onye na-eweta ọ na-egbu mgbu n'arụ. So that's just the thing. All right, cheta na onye mụ na ya nọ na studio bụ Rachel Okonkwo Nkoli Nsukka, a philanthropist, a humanitarian, an actress, a God-fearing woman. I get work with decency because I'm on it with clamorer. Can you zone or even buy alum for decency? And I think that is one of the things you love about me, and that makes you stand out. And where I work, you can't dress anyhow. You understand? So let me say, onye na-akwụ anyị, onye ịmago na onye nwe ebe onye nwe obi ebe anyị nọ. Your Miss Madam Manager. You know what that? But gịnị nwe kind of the same similarity with how you dress, and that is how you be addressed. You don't need to dress and how to get something. Yes. Or whatever it is that you desire in life. All right, so agana ebe ọ bụ na ka anyị kpọchalụ just small egwu. Na cheta na on a Volt 104.3 FM. And of course, egwu anyị ga-akpọrọ gị kịta bụ guess it. Paragon. Queen of the mic. Yes. So just go with her from there. God's timing. Achọrọ m nke onye ọzọ mana nke m akọna m. God's timing. I obey the commandments. Abụrụ m eze onye agwana m. Okay, what on God's timing? Okay, wakpo nke ọbụla inwe. Sweet jollof, belly. Sweet jollof dị mma. Sweet jollof. I'm not going to inspire you. All right, I got a Bob and Nana Chetas, Chetani on a Volt 104.3 FM, and these are two sisters, more for and to every lady know out there, the reason why teaching us, I keep saying it, why you need me better.
abroad just about Igbo a wife to anybody. Just within yourself, no more formal. And I promise you, it's just a matter of time before you get discovered, before you really in aga. You need to show up when the time is right, or every single time at all, because the Maramboga Oboria, Sweet Jollof, Paragon, Queen of the Mic, Manachi has chatting on a vote 104.3 FM. They will. I'm not here demanding that Queen of God's timing. Okay. I would have had it. Baby, something there you love, oh, baby. Auntie Chinas, come and say hello to my fans on Facebook. Hello. I'm live on Facebook. Oh. This is our host for the day. She's beautiful. She's brilliant. Imane kundo dogu girl neheba. Neha. I'm learning from how. Ndi nguru ha na aba na society. Ndi na agba Thank mbọ. you so Also gị na ọ much. na ya the name I no get connection. Ejene chọ ihe ị ga-alụ. Thank you. Gbaba mbọ Chineke enyere gị aka. Inu gị. I demand for your love, oh baby. Please look for mute here. Give me so that I can raise the volume. I can copyright. In this camera. There's a mic with something arrow that goes across
FM ozugbo kpọchalụ Paragon Sweet Jollof anyị wee bịa kpọọ Asa by Jennifer Eliogu. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba Ntichi na I'm in the studio with our own very beautiful Asa nwanyị. Nwanyị mara mma, nwanyị mma ife ọ bụ, nwanyị mma ihe ọ bụ ka ọ bụrụ ka o wee bụrụ. Ịghọtago? So otu ọbụla o si na dị just mara amara na anọ m na studio with Rector Okonkwo, Nkoli, Nsukka, and ka anyị hafugodu maka afa ka anyị banye na phone line because aka m ejighị ajụta mana ịchọ ịgbafelu. Alright, so I may mepe phone line, yeah, because on wherever also kwesịrị ịnọ time I too. So can I mepe phone line? When he her carnival is coming up on the 30th of the carnival, but the event will 3 days event. Can it be on 28th, 29th? 28th with the medical outreach. 29th, I want to give our road show. Okay. Then 30th but the carnival. So Nsukka Township Stadium. Yeah. So that carnival may be done by 12. 12. All right. So Obunicho join in this carnival. Is it free? Yes, is free. It ticketed? It's free. It's ticketed, but it's free. You register. Okay. So it's free. In case Obunicho na. But if you didn't register, you can also come. There will be people there to register you. Okay. So Obuni feeling na ego moto Nsukka galala. Don't worry. Peter Mba nyekula aka. Ijegolu just to know the boss ID card or something. Iweri abanye our boss. Iman I'm sure he can spend up to 1,000 euro on Nsukka that day. All they need to do is to come out on time so that by 12, roge ban go. So Obuni Choiga and Nsukka on 30th for the carnival. Please, Jikewe Onwegi, you still have like 5 days to prepare yourself. And only need 5 days notice or emagon invitation. I'm sure no onye ga late. Maybe pe phone line in case Obuni Choi kene onye on a studio Obuni Choi equal anything or no one even about Gojuga maka the carnival. Bomb na 0706 048 5853. My phone na 0915 570 8347. 0706 048 5853. My phone na 0915 570 8347. All right. Why do you feel that no matter what she ready, that decency is the key, like is a way to go for any woman? Okay. When you have wine, Munya decent. I be going to need wine, and you cook sin ugu, bomma wine. Kedi bugu. Yeah, I be any year quakita. Ụtụtụ gị ka ndị mmadụ na-asụ m Nkoli kedu ihe mee na ide agba ọtọ nsị ha na mbido n'oge wee kọwala onwe m wee klasify onwe m ebe m belong and kedu ihe bụ ya na-akpọ onwe m ana m akpọ onwe m nne odogwu now mgbe mpa m dị ndụ ma ọmị m tiecheri ya nni ọ na-emechi onye emechi dị nni mechie ma mmiri onwe efere a na-ede 555 ndị jenzi ama mmiri abịa weta efere ahụ etinye ndị dadi ime kuchie etinye ofe kuchie etinye mmiri kuchie ịma nwaanyị ihe eze na-eri ada eyi oye anụbekwe m dio mana onye ọbụla ga-anụ m ga-abụ eze and eze abụrụ n'ọsọsọ na ọ nọ na throne or no billionaire but that word my husband is a crown and mụ na onwe m ga-azakwa nwunye mmadụ ga-prepare kwa onwe m for that crown because ka ị na-enekwa your spec ị ga na-akwadokwa ka ị bụkwa your spec. True. Now let's leave marriage out of it because the most priority nwaanyị ji akwachinete onwe ya ugwu abụrụ sọ maka marriage for you as an individual, for what you're building, for the legacy you will leave behind, for what you'll be remembered for. I see younger girls write me, reach out to me on the space of media now that I inspire them to dress decently. That I've shown them that you can be decent and you still make it true. So without even carrying Bible and preaching the word of God. All right, Chetani, you get wine na YouTube na Volt ODENIGBO. You get wine na Radio Garden Volt 104.3 FM, and of course na phone line na 0706 048 5853. And na YouTube, and when people Onyejakwa Cecilia and Nigeria Evelyn. Evelyn, Mom, good afternoon, ma. You are welcome to Volt family. Thank you. Please, can you add to movie industry? Can you add what to movie industry? You can add to film. Yes. Okay, your recent movie.
It's a lot. I can't count. It's on my Look at page. the last, just the last. It's on my page. It's on your page. Yes. Facebook or Instagram? Oh, I post them. Okay. All right. I haven't recently produced, and I'll be uploading them on my YouTube. Like my personal film, Off Limits, Happy Couple. I recently did, and I'm uploading them on my YouTube from September. You can go by you. In a tie out sometimes. Girl is not a title. It's a hard work. It's reality, and you need to put a lot of work. You need to look. So, Onyejoka Cecilia say hello, Auntie Chinazo and vote of family. Our own Ada, Nkoli Nsukka. We are pleased to have you here. Welcome to Vote ODENIGBO. Dalu one name. No. Hello. Kekime. Cindy from MN. No, Ganiru. Akweku no further ye kwete. Apa monia. Cindy voice again a break. Dalu one name, Mama Licha. And me henegeka. De jail you. Dalu so. Alright, 0706-048-5853. What one 0915-570-8347. Onyejoka Cecilia, reaching out to people is your calling. We love you so much. Aww, I will, Nanya. I love you right back. Hello. But I'm a cake email. Ofu one south, kebi na bonta. Ganiru. Yo anyanwa. Deje. Admo yeza mashi. Ole ne me nwane m. Deje. Deje, thank you. Dalo. All right. My dear Auntie Chinazo is indeed Odo. She's doing man I like who ne praise him too much. Come more down. Come down. All right. Us not like Take your flowers. Take your flowers when you can still smell them. Somebody should change it. Somebody should. All right. Speak up in each other. My make sure never no. Not what's not a radio and they not rebel but today. All right. So I need them someone to change the topic for us. Hello. Kekime. Oboyenekum. Amen. Deje nwanne m, deje oyo m. Dalo. Dalo so. I'm gonna pose my. Can I fucking ABC bye? No. Okay, Chinyere, Dalo so. All right. Onyejoka Cecilia is not like you who become more, do more, and know more. All right. Okay, so I know na Vote 104.3 FM in case somebody just now gata we gata anyị. On a vote. Kita bụ ODENIGBO ebe ndị Igbo na-eji asụsụ fa dissect okwu gbalịsie ya nke otu oge shiwekwa anyị nghọta. Afọ mba Auntie Chinazo nọ na the studio with our own very own Rachel Okonkwo Nkoli Nsukka. Hello. Kekime. Ka afọ gị na-ebe isi akpa anyị. Johnson. Were no Nsukka ngwa tapia ozugbo. And Mehenige Casa. Good afternoon, sir. Fine. Add Moise. Deje nwanne m. Ole na-eme nwere na-akpọ ego confusion ish kem na ya nwe m issue. Deje.
Okay, so the medical this thing I enable on 28th ba me flyers and the flyers not on my social media. And you me some on the bike at teacher na some group che maka ndo chọrọ ịbịa. Eh. Oh, they jesa. So 28th by name, then 29th gabodo entertainment na youth empowerment. Na make the widow rice, kemen the widow rapa yeme nwetele. The man ahead. Then I'm also partnering with brands. Na bia chakwa ka ebe anye ndo Nsukka. Oh. Ise. Amen. Ise deje sa, deje. Oh. All right, Dalo. You can join up. All right, and a lot of other places so need the rain, but Munu ga continue this conversation up on Anna studio. Chatting in on a vote 104.3 FM. Didn't na bombicon organize gear. I'm not getting vote no na I can get near in future. But can you name the easy or the wrong fair or bro here mother na just say tetola or take a lot of planning money and ishi bakonata madon imodia. I'm not if well for young girls. Just okwu nkasi obi okwu nkwanite okwu ime ka ha mata na otu ọbụla osuwe ha na ha bụkwa mmadụ. So you ga-agwadobe especially the Gen Z. You ga-agwadobe any young girl na achọtabere okwu ya n'ihe ọ na-eme maọbụ na achọtabere onye ọchị bụ na marụ amarụ na the world ada reward kwa emotions and na poverty ada anwụ by fire. So ina-eje ụka dịka anyị niile si eje na-ekpere eze Chitoke Abiama biko kaba arụ chọọ ihe ị ga-alụ. A sịkwa na onwe gị na-ekarịgo ọlụ a ma nwere ego iji eli nri nwere ego iji akwụ ụgwọ ụlọ ma ịfụ obere ọlụ nke ị ga-alụgoro na-enwechata obere ego ka ị hapụ ịba depression isi you're too beautiful to do it. Ihe a bụ way to destruction, massive destruction. Maka na nwa agbọghọ ọbụla na-enwere ego na-adị desperate, ihe mkpado jidie ọbịa dị vulnerable. And ịma na nwaanyị ọbụla dị vulnerable na-abanyekarị na danger. Ode asịmụzi mba, ode enwe option. Ihe anyị na-ekwuru okwu ka nwaanyị nwee ihe ọ na-alụ bụ anyị ma na becoming adịrị easy. Ụmụkwe ndị ga na-agba mbọ eme ihe niile mana ọwa ọkụ bịara mana elu uzu na okwukwe maka na ọma nwa ọkụ tili ọwa ọkụ. Mana ọ bụ na ịbịa ịgbakọta onye gbakọta nke ọkwụsịzịa nke ọ gbara agba mezie gị anaya n'iyi. Mana ọ bụ na ị nọrụgodo n'iru ọnwụnwa nọrọ n'iru challenges nọrụgodo n'iru enwetara ihe ịchọ ma na-atasi onwe gị obi na-enwe nchekwube na-ebilivukwe na potentials inwe ọ ya adịrịrị gị na mma. So ekwekwana ka ebe isi maọbụ ka isi lukuo maọbụ kọlọ gị maọbụ height gị discourage gị ma ọ ka mmadụ Chineke nna kere eke mepee ọnụ si gị na onwere ihe ị ga-abụ maọbụ na onwere onye ịbụ mmadụ. Ego dị na akaụntụ gị taa dịtaminụrụ ebe ị na-eje echi. Mgbe m na-agba egwu Gozie Okeke ha na-akwụcha m 6,000 na-agba egwu lụọ ọfịs gị a na-akwụ m họkụọ onwere onye ma n'elu ụwa anụnwa na m ga-emeche bụrụ onye na-apụta emezi empowerment tata. Mana even ka m na-ata afọ a niile ama m na echi ya adịrịrị m na mma. And ejeketara m kwụsị okwechiri ụta mbe wee bechekwa akwa continue kwa. So please don't give up on yourself. Ọ ihe m na-agwa gị, the future is bright for you. Ihe ọbụla ọsọ gị na-agabiga taa, ihe ọbụla ọsọ gị na-aga through, ọsọkwa gị dị pain ịnọ ya, ọ pain heartbreak, ọ pain ilose mmadụ, ọ pain enweghị ọrụ, ọ pain poverty, ọ pain background, ọ pain enweghị nne na nna ndị otu anyị bụ ọfa. Ekwekwana ka emotion overwhelm gị, take away your productive spirit. Because ọ bụ na ịbụ nwaanyị chikwala onwe gị ugwu ma ọ bụ nwaanyị like Chineke ma mmenwe eme iji ha ego. Maka na mgbe ọnwa ya abịa ị ya adị tempted ihe ahụ ị na-asị oh that's beneath me ị ga-emechi ya jụọ ma onwe ebe ọzọ ọra. So biko ihe ọbụla ọ sọrọ ụwa na-eme to you, keep moving, keep believing in yourself, keep working hard, don't be discouraged. Oh, ọ dị ka ma ya emechizi Odenigbo taa maka na okwu agwụgwọkwa anyị nọ mana okwu dị n'ọnụ onwekwa ihe okwu nọ n'ọnụ eme ịghọtago. Ihe ị kwesịrị ime bụ gịnị? Ihe ị kwesịrị ime ọrụ adịghị akwụsị until ịrụ. In fact ọrụ adịghị agwọ dịka onye na-agụ akwụkwọ adịghị enwetasi certificate enwetasi. Ihe ị kwesịrị na-eme bụ gịnị?
ị na-arụ ọrụ ga-apụta ife ma ọ bụ na o nwere ọrụ ị na-arụ. Aga na ebe ọbụla mana Chukwu gọzie gị ịghọtago. M ga-ahapụrụ with Paragon Queen of the mic ka anyị nwee ike si Nkoli nwa Nsukka Rachel Okonkwo bye bye ka Chukwu duo ya gozikwa ya nye ekike iji wee mepụta ihe o ji maka ya wee na-apụta on 28th, 29th and 30th. Those are 3 days ga-adị very challenging, but anyị na-ekpe ekpere ka ọ dịrị gị mfe. ise. Alright, so aga na ebe ọbụla cheta na ị nọ na Volt 104.3 FM. Anyị na-asị gị bye bye. Cheta na Nkoli nwa Nsukka bịa n'ụbọchị nke taa na Odenigbo. Ndewo. Daalụ. No mute it, just that X, close it. Okay. So ị mara etinye phone na silent?